Yes. Ama. Oh yeah. This evening we have something to do. What? Anyị ga-agụ Igbo. Anyị ga-agụ gịnị? Igbo. Kwụsie enyi ike. Anyị na-agụ Igbo. Anyị na-agụ Igbo. So, ị ma ka esi agụ Igbo? A gwara m gị sị gị na abịbịdị ya na abịchịdị. I chetara gị ya? Ngwa gụtụkwa ka ndị fans m fụkwa na anyị ka makwa ihe na-ekwu. Abịdịdị Ehe. Anya na aka ntị dị. A nwetara gị esu ebe m dere ya maka ede m ya ede. Ya na abịchịdị. Abịchịdị. Good. Ngwa gobi ya. Abịjịdị Mana taa anyị chọrọ imere abịchịdị ya na abịgbịdị ya wee gaa ime. Anyị chọrọ imetụ ka anyị bitụsịa aka onwe ebe anyị chọrọ ibitụ aka ọkwa ị na-aghọta. Mana otu anyị si abịbịdị mgbe ị mana o nwere ebe anyị gụrụ mgbe nye ngwa ngụrụ nụ gama ọ bụrụ ime ngwa gobe ya. Abịjịdị fi ni bi ni iri nche ndị be anyị ọ bụrụ unu na-efolo anyị isorogo anyị wee gụtụ abịchịdị a aga m alaikwa ka ị gụọ ya nwebekwa onye fụrụ gụrụ ya gụọ abịchịdị a ka ọ daba nna m agụọ na abịchịdị a wee go tinye ya mgbe nye and ị mana mgbe nye a na-atọ mana taa anyị nwere ihe anyị chọrọ ịgụ mgbe ahụ anyị na-agụ abịchịdị anyị na-agụ ya ọ na-atọ anyị abịazi anyị gụọ nka 1 n'otu ngwa 1 n'otu 2 abụọ 2 abụọ 3 atọ 3 atọ ị na-egosikwa ya 4 anọ 4 anọ 5 ise 5 ise 6 isii 6 isii 7 asaa 7 asaa 8 asatọ 8 asatọ 9 itenaanị 9 itenaanị 10 iri 10 iri ngwa gụọ ya sọị 1 otu na-egosi anyị 1 otu 2 abụọ 3 ata 4 osi 1 otu 2 abụọ 3 atọ ị ga-agụnwu ya ngwa bịa ka ị gụọ ya gụọ ya na gụcha anya 1 otu 2 abụọ 3 atọ 4 anọ 5 isi 5 ise 5 ise 6 isi 7 asatọ good 7 asaa 7 asaa 8 asatọ 9 itoolu 10 iri yes good one ngwa kụziela awa ka maka gụọ ya 1 otu 2 abụọ 3 ata 4 iseki ọ na-agụ Yoruba na Igbo ụmụnne m kpọta onye ọbụla ka anyị soro gụọ anya ọkwụrụ na ala ike ka ihe ị ga-agwa sị ya na ị ga-agụta ya n'ọzọ mana ị nwere gift maka ịgụtara ya